Viewers all over the world. Enwe nrokita bụ egwu si na ngalaba n'afọ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi tubelu ọdịnala temple a na-akpọ Nkwa group led by me. We have all the rights. Ọ bụrụ na like nya bụ egwu, gee na audio mark the iTunes to nya bụ egwu ma download well. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ kpọọ m Akajugo. Abụ m onye isi nchụaja n'Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, ife anyị chọrọ ịkụwara gị bụ isiokwu anyị bụ keys in creation. Keys in creation. But before we dive into it, we are still in the month of April. Anyị nọzi na ịchịkọta aja nke ọnwa. Ụbọchị ikpeazụ nke ọnwa, anyị ga-eje wede mmekwa chụọ aja ka anyị na-enye emesara aka na mmiri. Ya na-akpọ kaleta chụọ aja, bịa na temple chụọ aja to entities of powers bụ ebu mmekwa aja saraka wee chịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa. Echefuna na ya anaghị esho ihe ọrụ na social media. Nọọsụ ndị na-esonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers only. Ọtụtụ ndị mmadụ ebuku ego nke mee. So ọ bụrụ na ị dị interested isonyere anyị na monthly rituals anyị na-eme, ị nwere ike isonye online, nwekwa ike isonye physical. Ihe ị ga-eme bụ ịchaatị na WhatsApp agwa nke other details we need for you. Forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwupi okwu n'isi ganye n'ọnwa agwụ. Then ọ kwesịrị ịma n'isi ụtụtụ ejegori na temple chụọ aja gaa ọfọ kwupi okwu n'isi ndị na-esonyere anyị, the friends of the temple and children of the temple and members of the Restoration Evangelical Mission, and also newly formed the consecrated. Now, ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ aja, echaatị m na WhatsApp ma ọ nwa ajụjụ ị nwere na nkụzi a chọrọ ịkụzi taa, ọ ga-adị brief. Ihe ị ga-eme wee metụ aka na share button, tag your friends ka ha nọ from the horse's mouth. So ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ na ị chọrọ isonye na ya ma ọ bụ na ịjụ m ajụjụ, WhatsApp nọmba ị nweta m bụ 0805 78376672. I repeat, 0805 78376672 or 0813 8243 871. But 9 na screen gị ga-afụ numbers ndị akpọ. Ọ nọmba ị nweta m. Now, gee ntị ma gee ntị nke ọma na nkụzi a. Your life will never remain the same. Ma ọ bụrụ na you pay attention without biased mind.
Ihe ka chọrọ ịkọwara gị bụ the topic of today is keys in creation. Ka nkọwara gị, especially ọ bụrụ na gị nwa so na ndị a nwere ike ịsị you have done everything agwara gị eziri gị n'ozi, you have done everything agwara gị n'afa, you have done this, you have done that, and in fact you are getting tired. Nyam your ear. Let me explain something you don't know, understand in creation. Onye ka anyị wee kọwara gị in my previous lecture. No one happened do can happen. I say my prayer is the master key, and I say no. Prayer is the key. Is a key. Man, master key. Yes. And with many keys to solve, to open many doors. And with the key, and with the solution, and with the challenge you get on, what you need is prayer. You go for, and the door will open. And what problem you get when I see him about you. Yes. And what problem you get when the keys get able any that somebody could be could see made declaration. Who's a mepe? Not your day. I saw me cite for example, because on site for example, I one girl to 2 day. You could be good to see how not to have one way. And with the key, Obo, the game appear sacrifices. Echuaja, you were here then do, where by Mado onward. Onward the keys, here game appear about charity. And what give and what keys, challenges he game the door, which are come pen and dog. Here get open here, giving alms giving. Umunai the teaching and a saka. Charity work. And with the key or game, and with dog game, and with the keys, here game appear NS seeking, and with the solution the problem make on here game appear devotion, pure devotion, and what the challenge game solution to it, and here game appear also meditation, creating time for meditation, spiritual exercise. Yes. And well, challenge again. Here game appear, solution game appear for gratitude. Always gratitude, deep gratitude to people who can be here. Makere ekele nwa na agwa kidi ka dey what also. So enwero one key that opens all. No. The problem in enwe when you ghotaro no draw like that. Maka ihe iche no echu araja. Problem gini na agwo. Oh ihe kwuru ihe akwudo bi enwere reason ihe na-eme na ndụ gị jeme. And that is why oji kwesi can find out the root cause of your challenges and why that door is shut. Your door is shut against you. Because oporo egwo ya bi isi no egwo he patara oria. Yes. So obo na egotia ya. Imaro na ya spiritualist, but just a guide for to you. Yes. Ihe onye nchụaja ga-emere gị, ihe ya priest ga-emere gị bụ inyere gị aka wee intercede on your case. Ọ bụrụ Chukwu. The same way your legal attorney, your lawyer, counsel is just to help you intercede and bargain in your case. Ọ bụrụ onye nwa bụ the judge. Yes. Ihe nchọ ka nkọwalụ gị the simple principle. Ọ ya bụ ịgbata n'ụwa. Ụwa atọ n'ukwu. Tagwa m ọnụ. Ọ bụrụ na if you are knowledgeable, if you are master, if you lack knowledge, you remain a slave. Ka mmalụ ya. O nwere ike ihe na-agbagharị from pillar to post. Bụ ụfọdụ ndị mmụọ na-anụ m ụfọdụ ndị mmadụ na-asị kedu ka nyanwa na onwe esi ekpe ekpere na-achụ aja na-eme nka na-eme nke ọzọ. But those rich men enwere nke ha na-eme ihe na-agara ha, and I laugh in Chinese. Achọ nka chiwara aka iwe ozugbo ka ịghọta. O nwere ndị bụ their challenge ha na-enwe n'ụwa bụ a brought forward carry over of their karma in their previous earth life. For example, ị nwere ike ọ bụ na ya previous earth life n'ime wuru nwa mmadụ
n'imewuru nwa mmadụ, and there's a repercussion for imewu nwa mmadụ imewuru. Wee sị n'ụwa nke a na akwa nwa ama ebe na be gị. Reason bụ ihe ahụ i mere n'ụwa mbụ gị. Ejego ụlọ ọgwụ ịdị oke, ejego ụlọ ọgwụ nwunye gị ịdị oke. Agha ofe dị mma ụtara dị mma, gịnị meziri na ọma aka na akpịrị wororo wororo. Ị na-esi na one prayer house a wee na-eji na one prayer house. Aunty, brother, your problem nwere ike ịwụ maka ya bụ ihe anwa okwu ahụ ekwubiri, and nwere ike solution to your problem bụ na-enidiri ka ị rụọ ọrụ in reverse of that thing ahụ butere ya cause. Now, enwere ike ọ bụrụ na nwatakịrị anyị mewuru n'ụwa mbụ gị an orphan, nwe nne nwe nna, in pain, nwatakịrị a wee kwubie okwu maka ya bụ ihe imere ya. The law of karma will take a note of that. I brought way forward in this your present earth life. Ịchụ aja enu chụọ aja ana, mee fasting enu mee fasting ana. Ihe na-ebe aka na-ebe. In my solution, bụ na ibidoro bụrụ a joy giver. You know, in your previous earth life, you deny joy to an orphan. So in present earth life, what you need is to be a joy giver to orphans. He need ka bụrụ a joy giver to orphans. And once you bidoro bụrụ a joy givers, ebe ọ bụla from orphans, you make them happy. He na-eme ihe ahụ restitution, ka e wee kwụọ ụgwọ iji na mmụọ maka mmetọ imetọrọ. Ịghọtala? I nwere ike ị na-emezi like that gradually. The more the magnitude of what you have done. O nwere ike that ihe ahụ i mere warrantịrị na ị ga-ata afụfụ for 20 years. Yes, na ị ga-achọ nwa for 20 years. Ebezie na-achụ aja na-bụrụ a joy giver to orphans, a na-reduce ya, ị na-akwụ ụgwọ gradually. Enwere ike after 2, 3 years, 5 years, nwunye ga-conceive without ịmụta nwa, without any stress. Ị nwere ike bụrụ mgbe anyị ijegodo gị ike agwụna gị. Ịghọtara ya? Ịkwụ ọnụ ụgwọ iji atọgo gị na-agbụ ihe ị na-ayọ ga-elu gị aka. O nwere ike ihe ị na-agbagharị kịta ọ bụrụ na ewido ka ị mejọrọ, o wee bụrụ na ihe kere gị agbụ n'ụwa nke wee dewe gị. Ana m akọwara gị ihe omume ị mara na ọ na-eme ka m na-agwa gị, maka na what you don't know remains a mystery. Then o nwere ike ọ na-eme like that. Ihe ị na-ediri ime n'ụwa nke a bụ ihe afụ some of those rich men ị na-eche na n'ụwa nke ha na ọha ya eji ọkụ mmụọ n'ụmụ na ọha ya na n'ihi Chukwu a na-agọzi ha, maka na ha discover na keys o needed to open the door of his potentials and goodness of life bụ ide echeta ụmụ nwaanyị ajadu. Maka na ụmụ nwaanyị ajadu o mewuru n'ụwa mbụ abroad to forward. So only solution bụ a hindrance na blessings ya na mbọ ọ na-agba ama apụta ihe wee imekwa ka ọ bụrụ a cause of joy to ụmụ nwaanyị ajadu. If every year ogo rapa ogo rice ke ụmụ nwaanyị ajadu na-enye ha some stipends, ụzọ ya na-emepe. Inwe ike ọsọ gị na-akpọ ya onye ọgwụ ego gbasara ya, mana every time were ụmụ nwaanyị ajadu ọ na-eme ihe ya na multiply. Ịghọtara ya? Maka na ịghọtara maka ihe onye a nwere ike osorozi ga-eme nke ị na-eme ma ọsọ na-alahụ n'ụlọ ụka ka isi alahụ, ọ na-enwe ego ịkpọ ya onye ọgwụ ego maka na ịghọtara how things work. O nwere onye ọya ọ bụrụ amt giving, ọ bụrụ onye na-abụ ihe ọbụla o nwetara oke ndị mmadụ ọ na-eme ihe a na-agarị ya, ịkpọ ya onye ọgwụ ego. Mana ịmụrụ na onye achọpụtalụ na onidiri ka ọ na-eme ka ndị mmadụ na-enwe aṅụrị ka Chukwu na-agọzi ya. Mana problem ị nwere omume chọpụtara the keys, na-enwere other keys iche na ya keys so prayer and fasting. That is why iji alahụ n'ụlọ ụka na-ekpesa ekpere na-eme so fasting, na-eghara other keys ndị ọzọ anya, and ị na-eme since anyị tọ na ekpere na-eme na fasting ihe na-ebe na aka na-ebe. Maka na ya full solution abụrụ key prayer ga-emepe ya that door. O nwekwara onye ka ya nwekwa na prayer bụ key ka imepe ụzọ nke ya. So discover ya key ahụ onye akpatara ikwesị iji wee dị versatile in life. Ọ bụrụ na ịghọta how things work, don't deny
any given opportunity ọwụ na ịfụ na ndụ a, capitalize in it, make good use of it, and it shall be well with you. Gịnị ka na-ekwu? Ana m achịkọta ihe m na-achịkọta taa. We continue part 2, mana ihe m na-achịkọwala gị bụ na any keys, enwere many keys, enwere ndị wu keys ha needed for their devotion, meditation, ka o wee invent something that will bring joy. Ị nwekwara ike iso na ndị mebiri altar of the ancient altar, okwu mmụọ dị iche iche, ụlọ obere chukwu dị iche iche in their previous earth life. For you to be happy now in this world, for you to do restitution, ịkwụ ụgwọ mmetọ imere n'ụwa mbụ gị, ị need ịbụ a rebuilder of place of worship. Ị nwere ike ihe niile ka iwee kwụ ụgwọ kama gị bụ na ị ga-abụ onye ga-akọ n'ugbo Chineke. Ị nwere ike ọ bụrụ na ihe niile bụ na ị ga-anọ so na-azacha, so na-ekpocha, so na-contribute ego ifu na-ebuild place of worship for Chukwu Okike. By so doing, you untie your kama, you do your restitution, and ụzọ emepere gị. Onye na-amara nwere ike ise na-egwu ọgwụ ego. Ịmana ego a na-akpọkọrọ ọgwụ ego abụ ego gbara ofekegharị. Ata agbọ ọgwụ ego. So mana ihe na-achọ ịkọwara gị bụ and ofeke nwere ike che na ụdị ihe a na-eme exist. O je gbuo onwe ya, gbuo nwanne ya, ma gbuo nne ya. O gbutazi ọfụ na that those things doesn't give anything. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na enwere many keys in creation. What is important is for you to discover the right key, put the right square in the right hole. Yes, ị mara na ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto. Ka m kwụsị ebe a, sonyekwara anyị na agba ndị ọzọ. We keep on the part 2. Isoela anyị ga na-emepe anya gị. My mission is let the bandage in your eyes fall. Because I am a queer. If you lack knowledge, you remain a slave. If you are knowledgeable, you be a master. Seek for knowledge and wisdom, and they shall be well with you. Yes. Ka m kwụsị ebe a. Sonyekwala anyị n'oge awa nke eziokwu ka ị na-anụ ọnụ anyị under the influence of our voice. Keep sharing it. Ka ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzibiga gị oke. A sị m na ọ bụrụ na ọnwụ egburu oji eji wee chụọ aja na-emecha na ọya ekwu ome. May the blessing of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May the blessing begin to locate you. May you discover the right key to open the doors that was locked against you. Remain blessed. Kemesian. Ọnwụkwa ajụjụ ị nwere echefukwara. Not be eji nweta mbụ 0805 7837672 or 0813 8243 871. Kemesian.